Akwụkwọ Ọpụpụ isi nke 40. Jehova wee gwa Mosis okwu sị, N'ụbọchị mbụ nke ọnwa mbụ ka ị ga-eguzo ebe obibi nke ụlọikwu nzute ahụ ọtọ. Ị ga-adọbakwa n'ebe ahụ igbe ihe ama ahụ, ị ga-ejikwa akwa mgbochi ahụ kpuchie igbe ahụ. Ị ga-ewebatakwa tebụl ahụ, doo ihe ya n'usoro. Ị ga-ewebatakwa ihe ịdọba oriọna ahụ, welikwa oriọna ya niile. Ị ga-etinyekwa ebe ịchụ aja ọlaedo isure ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ihu igbe ama ahụ. Tụkwasịkwa akwa mkpuchi n'ọnụ ụzọ n'ebe obibi ahụ. Ị ga-etinyekwa ebe ịchụ aja nke aja nsure ọkụ ahụ n'ihu ọnụ ụzọ nke ebe obibi nke ụlọikwu nzute ahụ. Ị ga-etinyekwa ite ọsịsa mmiri ahụ n'etiti ụlọikwu nzute ahụ na ebe ịchụ aja ahụ, tinye mmiri n'ebe ahụ. Ị ga-edebekwa ogige ahụ gburugburu, tinye akwa mkpuchi nke ọnụ ụzọ ama ogige ahụ. Ị ga-ewerekwa mmanụ otite mmanụ ahụ tee ebe obibi ahụ na ihe niile nke dị n'ime ya, ị ga-edokwa ya nsọ na ihe ya niile, ọ ga-adịkwa nsọ. Ị ga-etekwa ebe ịchụ aja nke aja nsure ọkụ ahụ mmanụ, ya na ihe ya niile, doo ebe ịchụ aja ahụ nsọ. Ebe ịchụ aja ahụ ga-abụ ebe nsọ kachasị ebe nsọ niile. Ị ga-etekwa ite ọsịsa mmiri ahụ na ụkwụ ala ya mmanụ, doo ya nsọ. Ị ga-emekwa Erọn na ụmụ ya ndị ikom ka ha bịaruo n'ụzọ ụlọikwu nzute ahụ nso. Ị ga-ewerekwa mmiri saa ha ahụ, ị ga-eyikwasịkwa Erọn uwe nsọ ahụ, ị ga-etekwa ya mmanụ, doo ya nsọ ka o wee bụrụ m onye nchụaja. Ọ bụkwa ụmụ ya ndị ikom ka ị ga-eme ka ha bịaruo nso, ị ga-eyikwasịkwa ha uwe ime. Ị ga-etekwa ha mmanụ dịka ị tere nna ha, ka ha wee bụrụ m ndị nchụaja. Otite mmanụ ha aghaghị ịbụrụ ha ọrụ nchụaja ebighị ebi ruo ọgbọ ha niile. Mosis wee mee ya dịka ihe niile si dị nke Jehova nyere ya n'iwu, otu a ka o mere. O ruo n'ọnwa mbụ n'afọ nke abụọ n'ụbọchị mbụ nke ọnwa ahụ na e guzoro ebe obibi ahụ ọtọ. Mosis wee guzo ebe obibi ahụ ọtọ, tinye ụkwụ ya niile, guzo ibo ya niile ọtọ, tinye mkpọrọ ya niile, guzo ide ya niile ọtọ, wee gbasaa ụlọikwu ahụ n'elu ebe obibi ahụ, tụkwasị ya ihe mkpuchi nke ụlọikwu ahụ n'elu, dịka Jehova nyere Mosis iwu. O were ihe ama ahụ tinye n'igbe ahụ, tụkwasị mkpanaka ya abụọ n'igbe ahụ, tinyekwasị ebe mkpuchi mmehie n'igbe ahụ n'elu. O webata igbe ahụ n'ebe obibi ahụ, doo akwa mgbochi nke akwa mkpuchi ahụ, wee kpuchie igbe ihe ama ahụ dịka Jehova nyere Mosis iwu. O tinye tebụl ahụ n'ụlọ ikwu nzute n'akụkụ ebe obibi ahụ chere ihu n'ugwu, n'ezi akwa mgbochi ahụ. O doo usoro achịcha n'usoro n'elu ya n'ihu Jehova, dịka Jehova nyere Mosis iwu. Ọ dọba ihe ịdọba oriọna ahụ n'ime ụlọikwu nzute na ncherịta ihu tebụl n'akụkụ ebe obibi ahụ chere ihu na ndịda. O welie oriọna ahụ niile n'ihu Jehova dịka Jehova nyere Mosis iwu. O tinye ebe ịchụ aja ọlaedo ahụ n'ụlọikwu nzute n'ihu akwa mgbochi ahụ. O wee suree n'elu ya ihe nsure ọkụ na-esi isi ụtọ e ji ụda ụtọ dị iche iche eme, dịka Jehova nyere Mosis iwu. Ọ tụkwasị akwa mkpuchi nke ọnụ ụzọ n'ebe obibi ahụ. Ebe ịchụ aja nke aja nsure ọkụ ka ọ dọbakwara n'ọnụ ụzọ ebe obibi nke ụlọikwu nzute, wee sure n'elu ya aja nsure ọkụ ahụ na onyinye ịnata ihu ọma ahụ, dịka Jehova nyere Mosis iwu. Ọ dọba ite ọsịsa mmiri ahụ n'etiti ụlọikwu nzute na n'ebe ịchụ aja, tinye mmiri n'ebe ahụ iji saa ahụ. Mosis na Erọn na ụmụ ya ndị ikom wee saa aka ha na ụkwụ ha site na ya. Mgbe ha na-aba n'ụlọikwu nzute na mgbe ha na-abịaru ebe ịchụ aja nso, ha wee saa ahụ, dịka Jehova nyere Mosis iwu. O guzokwara ogige ahụ ọtọ gburugburu ebe obibi ahụ na n'ebe ịchụ aja ahụ, tinye akwa mkpuchi nke ọnụ ụzọ ama ogige ahụ. Mosis wee jesie ozi ahụ. Igwe ojii ahụ wee kpuchie ụlọikwu nzute, ebe ebube Jehova wee jupụta ebe obibi ahụ. Mosis apụghịkwa ịba n'ụlọikwu nzute n'ihi na igwe ojii ahụ biri n'elu ya. Ebube Jehova jupụtakwara ebe obibi ahụ. Mgbe ọbụla e mere ka igwe ojii ahụ si n'elu ebe obibi ahụ rịgo, ụmụ Izrel wee bulie ije n'ime mbuli ije ha niile. Ma ọ bụrụ na e meghị ka igwe ojii ahụ rịgo, ha adịghị ebulikwa ije ruo ụbọchị e mere ka ọ rịgo. N'ihi na igwe ojii nke Jehova dị n'elu ebe obibi ahụ n'ehihie, ọkụ dịkwa n'ime ya n'abalị, n'anya ụlọ Izrel niile, n'ime mbuli ije ha niile.